Igbo ndị ọma, ekene m unu. N'ihe onyonyo nke taa, anyị ga-eneba anya na ụdaume, mgboochiume, ụdaolu na ihe ndị ọzọ. Ya na ụdaume Igbo dị 8. Anyị enyebigo ihe ịma atụ mgbe anyị dere edemede, mkpụrụ edemede Igbo niile. Ya na anyị sị ka anyị depụta ụdaume nke ndị oyibo na-akpọ vowels ka unu fụ ụdaume Igbo na ọ dị 8. Ha bụ a, e, i, o, u, i, ụ, ọ. Mgboochiume ka ndị oyibo na-akpọ consonants. Ha dị 19. B, d, f, g, h, j, k, l, m, n, ṅ, p, r, s, t, v, w, y, z. Nke a bụ mkpụrụ edemede ndị gbara mkpị, ndị dị abụọ abụọ: ch, gb, h, gwe, kpe, kwe, nwe, nye, sh. Asụsụ Igbo nwere ụdaolu 3. Ụdaolu ndị a na-ejikarị ya na okwu ndị bụ ụdaume na okwu ụdaume ka a na-ejikarị ya, na mgbe ụfọdụ kwa okwu bidoro na m, maọbụ n, dịka nne, nna. Ya na enwere ụdaolu 3. Nke mbụ ụdaelu, nke a ga-akpọ olu aga elu. Ụdaala, nke a ga-ekwukwa olu ahụ adị ana, ụda nsụda. Dịka na okwu a na-ekwu, okwu ntabire a na-ekwu, nwaanyị na-akwa akwa. Ị na-akwa akwa na ọkụkọ kwara akwa n'elu akwa ịkwara akwa dị n'elu akwa. Akwa ihe anọ. Okwu ndị a dị na ihe gwam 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 a na-awụ ofu okwu, mana ihe dịzi iche wụ akara ha. Ngwa ka anyị na-eyi ebe a. Nke a na-awụ akwa, akwa, ụdaana, ụdaana, akwa, ụdaenu na ụdaana, akwa, ụdaenu abụọ, akwa, ụdaala na ụdaelu, akwa, akwa. Ihe ọmụmaatụ ọzọkwa bụ ike, ike, ụdaelu na ụdaala, ike, ike, butos, ụdaala, ụdaala. Ya na ebe a ka a ga-eweta ihe onyonyo nke taa, ihe ọmụmụ nke taa na njedebe. Ana m ekene ndị ihe asụsụ Igbo na-amasị, ndị sonyegoro anyị. Ana m ekene unu ebe ọ dị ukwuu. Ndị ka ga-esonyekwa, ana m asị ka unu sonye anyị ka anyị nwee ike na-akwalite asụsụ Igbo. Isonye gị denye n'ebe akara edemede obodo isi na-esonye ka anyị nye gị nnabata pụrụ iche. Daalụkwanụ.